so dịdọ ka ndị ilo na-ekwu ibela bụlugo nke fa Prince Injinia Teze Chukwu ikwue n'azụ ịma danata n'ụwa ma ncha ndị ilo jele ebe gwuru omi fa na-abụ umi okilikili mana fe nwere ike ịba n'omi Prince of the Niger eze n'ugbo mebele ụmụ nwoke isi emela anyị ọjari ndị iloyi niile fancha ga-ebu ụzọ wee jebe ezigbo di Mrs. Victoria eze Osodieme onye ọmasị ụzọ agba n'Imo steeti BJD n'obi ndị be eze n'ugbo ezi nwanyị ọma ezigbo nna dera eze Adọma nye na Chiego na meze nwanyị ọma ezigbo nna Ibechukwu eze na Luther King Chuzi eze n'obele nwa Wota eze ụmụ eze n'ugbo aka na bụ Chukwu nyere anyị bụ mmadụ n'ụwa onye ọbụla bụ akala aka ịtọ n'aka nri bụrụ n'aka ekpe otu efu ka anyị si fụ ya ọbụla egwu eji akọnụ chago anyị nọ ya Oliver Likokwe onye nwe egwu anyị nọ ya ọbụla ite igba egwu ọgbụgba anyị nọ ya Oliver Likokwe onye nwe egwu anyị nọ ya Ogene Sound Super of Africa Chukwu na-enye ya egwu ọma ọ bụrụ n'ike anyị Prince Injinia Ateze nne gị mụrụ ofụma nna gị mụrụ ofụma onye ọma mụrụ n'obi eze eze n'ugbo Royal Family n'iru eze Ọrancho n'ụfọdụ n'Ukofia Anambra State obi eze n'ugbo bidoro ichi eze teka ọkpụ tọlọkpụ nwa totokwulu ochili ezizizi bụ eze Ogilisi Okofia the first eze nwenwe bụrụ Okofia the second Igwe Michael na-ekwe eze bụrụ Okofia the third Igwe Dr. Wota eze the right man bụrụ Okofia the fourth Igwe Dr. Robert eze na-achị ya bụ the current Igwe